Who is ready tonight? Wherever you are, wave those hands to Jesus. Siba, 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 siba. Abu doke na mugamude judu. Yani hunanya dokukwe kamojiribi. Hallelujah, kunu te yugorato. Hallelujah, hallelujah, hallelujah. Sing it, sing it, sing it, sing it, sing it, sing it. Hey,
Everybody raise your right hand up. Yeah. Every shut door before you shall be open tonight. Let them get you open. If you're a sharp child of God, make a joyful noise wherever you are. Oh, you're going to look for a dancing party now. He has broken the gate of brass and cut the bars of fire now, son. He has broken the gates of brass and cut the bars of fire. He has broken. He has broken the gates of brass. He has broken. He has broken the gates of brass. He's Jehovah. Iron breaker. Can somebody raise your right hand on fire? Tell your neighbor, oh, Subirilo. Show it. Get up. Fire. Hustle. Iron breaker. Hey, it's the big Jehovah. Iron breaker. Place your right hand on your neighbor's shoulder now. Hurry,
Odogu everywhere I go, Ogada gidi gidi. Odogu nelu, Odogu nala. Odogu everywhere I go. Hey, the man amaka, amaka, anamaka, anamaka. Who can question Jehovah? Who can challenge Jehovah? Who can challenge Jehovah? Anamaka, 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 anamaka. Who can question Jehovah? Who can challenge Jehovah? Who can challenge Jehovah? Who can question Jehovah? Anamaka, anamaka. Ihe ga-akpọ nwa ya bụ odogwu, ị na-eme mma bụ odogwu. Ihe ga-akpọ nwa ya bụ odogwu, ọ na-eme mma bụ odogwu. Ihe ga-akpọ nwa ya bụ odogwu, ọ na-eme mma bụ odogwu. Ihe ga-akpọ nwa ya bụ odogwu, ọ na-eme mma bụ odogwu. Oya ka o ji kpọọ odogwu, kpọọ ya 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 odogwu. Odogwu abụla ka ọ na-eme ihe odogwu. Odogwu abụla ka ọ na-eme ihe odogwu. Kpọọ ya odogwu, kpọọ ya odogwu, kpọọ ya odogwu, kpọọ ya odogwu. Ofu ngwongwo eburu enweghị ego, ofu ngwongwo eburu amụghị nwa. Ya ya na ọnwụ ike ha gbara ọsọ. Oge chi agbata ọgbọ, oke mụlọ regbelo mgbọ. O tigburu dibịa n'iru aja n'iru nwa. Ihe iguru ka ị na-eme o, a na-emekwa na-ememe. Ana aka, ị na-agbara agụ, ị na-agbara agụ. Ndị na-agba, si m ndị na-agba. Enweghị ego na-agba, onye na-awara Chukwu, onye na-awara Chukwu, onye na-awara Chukwu. Anabara agụ, anabara agụ, anabara agụ, anabara agụ, anabara agụ. Ndị Jehova bụ onye were. Isa
anointed. Are you sure? Yes, sir. Arabo. Ibo ojebe. Ebo iseti kisi eje. Brother V. Nobody Arabo. One time. You are not from Nigeria. Come close. She's not from Nigeria. Obovi biaka kwenaka. Kai kwenaka ovologi yesem. Kai kwenaka, kai kwetunaka. Onyeze. Eze Chinechendo na Nnobi. Asị na mmadụ nara ka enyi, ozi eze n'ira ka enyi. Eze Chinechendo onye Nnobi. Jepụta na ana m echeghị. Ọ dịrọ m ọsịsọ ma ncha. Ana m eche gị onye eze Chinechendo. Ọya. Ka anyị jiri nwayọọ na-arịpụta. Anyị na-etesti microphone. Masị gwakwa Frederick na anyị akụghịrị egwu ebe a na Buchi ejiri. Diọbara Sunday Nwagwu ana m ekene odogwu. Ana m afụ ụzọ oke fịọ na-ezo n'ilu. Ọzọkwa gị tinye isi n'isi n'ipi okwe aga m afụ gị. Diọbara Sunday Nwagwu odogwu ogwu ọkwọ nọ nso Emeka na-ewedewo uche ndị ọ nọ nso bụ ejike emena kọfị maka na ọ na-abụ afọ imi afọ anya. Aya ija ija onye dị na-abata ije mmanwụ okwulu ala ice. Ndị bụ ụdọgụ afụra m ihe afụgo m ihe enwere iru eji mara ndị bụ ụdọgụ n'ụmụ afọ aha na nwanne nwaanyị ama m onye nke onye ndị na-eli ego ọgaranya nọ n'ọgbọ egwu ọgaranya daalụ o inyere m ya na rap ezigbo daalụ oyibo ka anyị kene anya na-ese okwu ka anyị kwe n'aka aha a na-ekwu ọ na-eme eme mmanwụ ọgaranya ka kene onye nze bịa ka kene ọlụ bụ onye nze ka anyị kene onye nze bịa ana m etu afọ onye nze Abaz bọzigburu gbogbo n'ụmụ na-emelu ezigbo Abaz odogwu mọmi gege ime ka anyị jiri nwayọọ na-alịpụta a na-achụ ya n'ike ihe okoko ihe okoko freeborn ka ndị onye ọgbọjita ambazi odogwu oyi m na-agba ogbo wee bụrụkwezi ọgọmbo odogwu amụrụ n'ụmụ na-emelu na-awụda n'obi uche ka ekwado n'aka o na ọ bụ m kụziri gị katikizim ijefu
bụ onye nkụzi gị ọzọkwa unu enu gị ruo n'ụlọ ị ga bụ nwa m n'ọmụ kụziri gị ibi n'ọmụ kụziri Frederick mụ mụkwa na confirmation na ma nne m zụ odogwu onye ezi ibe m ọgaranya ezugo n'abọ onye tu na nnobi ezugo n'abọ n'ihi ya dị ahụ na nwere ibe dị mma onye tu na nwụda nnobi ezugo n'abọ nnukwu mmadụ dị ka nnukwu alụsị ezugo n'abọ ahụ na nwere ibe dị mma ijebe ejebe n'ihi ejelu onye tu onye tu onye tu onye tu onye tu n'ihi ya dị ezugo n'abọ onye nwụda nnobi yo ọgaranya nwere obi salisali ọkwa onye echichi ibe m ezugo n'abọ na nnobi gwọbụ okwu kụzi okwu onye tu n'ihi ya dịrịbo onye tu n'ihi ya dị ezugo n'abọ na nnobi ezugo n'abọ na nnobi enyi na-achị igwe ebi ọzọ onye tu onye tu onye tu onye tu onye tu onye tu kwamo ezugo na nnobi o ogwebi ezugo n'abọ na nnobi ogwebi ọnọdụ ugo adịrị egbe mma ezugo n'abọ na nnobi ezugo n'abọ na nnobi ije ezugo n'abọ ife dịka gị akọla m anyị bụkwa ofu ọbara a na nsọ ka anyị si eje Gozie Okeke bụ onye umuru ibulu onye awụda ezugo n'abọ na nnobi onye tu na nnobi gomia onye tu bunia wama okwu ezugo n'abọ na nnobi onye tu biliko onye tu biliko onye tu biliko onye tu biliko ice.
Allow them to enter. But I got